Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Yesu gwara ndị ụmụazụ ya sị, enwekwara m ọtụtụ ihe ọzọ m ga-agwa unu, ma unu agaghị anabata ha ugbu a. Ma mgbe mmụọ nke eziokwu ahụ bịara, ọ ga-eduba unu n'eziokwu niile. Ọ gaghị ekwu naanị n'onwe ya, kama ọ ga-ekwu ihe niile ọ nụrụ, kọwara unu ihe nke gaji bịanụ. Ọ ga-enyekwa m otito, n'ihi na ọ ga-esite n'aka m nata ihe ọ ga-akọrọ unu. Ihe niile nna m nwere bụ nke m. Nke a ka m ji sị na mmụọ nsọ ga-esite n'aka m nata ihe ọ ga-akọrọ unu. Oziọma Onyenwe anyị. Ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, taa bụ nnukwu ụbọchị n'ime nzukọ, bụkwa ụbọchị a na-enwe oke ọṅụ na iso ụmụnne anyị n'elu ụwa niile na-eri nnukwu oriri nke atọ n'otu dị ngọzi. Nke a bụ feast kacha ibe ya n'ime oriri niile nke anyị na-eri na nzukọ. Anyị maara na kwa ụbọchị nzukọ na-eri oriri ndị dị nsọ dị iche iche, na-erikwa oriri nke nna anyị dị asọ Virgin Maria. Mana nke taa anyị na-eme emume Chineke n'onwe ya, onye gosiri onwe ya dịka atọ n'otu dị ngọzi: Nna, Nwa na gịnị na Mmụọ Nsọ. Enwerọkwa ka anyị ga-esi kọwaa gbasara nkụzi a na-akụzi gbasara atọ n'otu dị ngọzi ya ekwe nghọta, maka na ọ bụ ihe omimi. Ọ bụ gịnị? Ihe omimi. The doctrine of the Blessed Trinity is a mystery. Ndị ụfọdụ na-asị na ọ bụ the preacher's nightmare, ya bụ na otu o si taa akpụ na nkụzi, ọ na-atụ ndị na-agbasa ozi ọma ụjọ ịkọwanụ, mana ọ naghị atụ m ụjọ, maka na anyị niile n'ebe a anyị gụrụ katikizim kọwachara gbasara Chineke, kọwaa ya otu anyị ga-esi mee gịnị ghọta, n'agbanyeghị na God continues to reveal himself to each of us every day. So ọ naghị akwụsị igosi anyị onwe ya. Ya ọkwanụ katikizim ahụ ka anyị ga-agbakwasị ụkwụ wee tụlee taa ka anyị na-eri oriri nke atọ n'otu dị ngọzi. Ka ajụọ m unu, gịnị bụ Chukwu? Tụpụrụ n'onwe n'aka. For those who are not understanding this, we are explaining what God is, because today we are celebrating the feast of the Holy Trinity, and we are asking ourselves, who is God? I say, Chukwu bụ gịnị? God is spirit. Ọ kasịrị akasị, most exalted. Onye jiri aka ya dịrị na onwe ya. Nobody brought God into being. As onweghị gịnị? Never beginning. Onweghị isi. Ọbịa mee gịnị? He became the creator. Na gịnị?
Osekporo ụwa nke ihe niile, the creator and the Lord of everything, including the universe. Everything you ever know. Anyị ga-aghọta ọfụma na ejirimara ndị Katọlik bụ atọ n'otu dị ngọzi, maka na ọ bụ ya nwawo ihe na-esere anyị na ndị ụka ọzọ ma ha nwee ebe anyị na-eme akara nke obe bọọlụ anyị na-eme n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ịma na onye a bụ onye Katọlik, isn't it? N'ụlọ ọ na-adakwa ọgụ. Echeta mgbe m na-akụzi na seminarị, anyị bịara match pass na Ọkaigwe, match pass ụmụntakịrị. Ọ bụrụ na ha si na m ga-ekpe ekpere, ọ bụrụ na chairman local gọọmenti abụrụ onye Katọlik, onye na sekretarị chairman abịa jụọ m si ebere m ga-ekpe na m ga-eji n'aha Nna bido si ya ọ sị m mbakwa na mma na onye niile n'ebe a abụrụ Katọlik. Ọ ya ihe na-ese okwu na anyị nwawo ndị Katọlik na-eji n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ebido ekpere, mana ndị ụka ọzọ na-asị ya mere ozi onye nwe anyị na Chineke anyị. In Jesus' name. That's the kind of prayers our Christian brethren use. Many of them don't begin their prayer with the sign of the cross. Mana anyị na-ele anya ọ ya nwawo ebe ntụmilikọ okwukwe mụ na gị gbakwasara ụkwụ, na-enweghị ihe ọbụla anyị ga-eme n'ime ndụ anyị n'ihe gbasara ibi ndụ nke mmụọ na-agbakwasara ụkwụ n'elu atọ n'otu dị ngọzi. In other words, the Trinity is the foundation of every spiritual life. Ka anyị burukwu ya n'uche. N'agbanyeghị na ndị ụka ọzọ na-asị anyị na anyị na-asị Trinity na anyị na-efe arụsị, maka na anyị na-ekwu Trinity, anyị na-ekwu na ha dị person ịtọ dị n'otu Chukwu, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Mana ka ha dị person ịtọ, ha adịrọ Chukwu ịtọ. We have three persons in one God, the Father, the Son, and the Holy Spirit. Even though we have three persons in one God, they are not three gods, but one God. Ask me why. Yeah. Ihe anyị na-akụzi taa abụghị from human intelligence. Ụka kwetere na nnukwu mmemme anyị na-eme taa bụ Chukwu jiri aka ya mee gịnị? Gosi ya. What we call revealed truth. Revealed truth. When it comes to revealed truth, the church does not joke with it, which means you cannot change it. So what we celebrate today is biblically founded. Ọ bụ na anyị lee anya n'ihe ọgụ agụrụ anyị, ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Ilu, Proverbs. Ọ sị amamihe Chineke na-ekwu na tupu ekee ụwa anọ m ya. In other words, ihe anyị gụrụ taa nọ na-atụle ihe mere n'akwụkwọ Genesis. Ọ na anyị gụọ Genesis chapter 1, chapter 2, anyị ga-ahụ ka Chineke si kee ụwa. Mgbe Chineke na-achọ ike mmadụ, kedu ihe o kwuru? Ọ sị let us make man in our own image and likeness. Let us, ndị nkụzi na-akụzi English ebe a, ele ihe na-akpọ ya kwa plural. Mgbe anyị ga elementary, asị ihe ọla na-awụghị otu uwe gịnị? Plural. So Chineke n'onwe ya na-asị let us create man. When he said let us, what does that mean? He was addressing what we call the Godhead, the triad. Nna, Nwa na Mmụọ Nsọ na-akparịta ụka n'etiti onwe ha si ka anyị kee mmadụ. Okwu ahụ ekwuru ekwu abụrụzie Christ, the word of God. Mgbe a bịara funye ya wofuru mmadụ enwe ike iku ume, ọ bụrụ the spirit acting. In other words, Chukwu bidoro na agbụ gosi anyị onye ọ bụ. Na ya abụghị sọsọ ofu person. Yenwa kpatara o ji wee sị, let us create man in our own image and likeness. And whatever is not single becomes plural. And that is where we started having this premonition that God must be something else, not just a human person.
Then anyị bịazie na New Testament enwere nnọọ a lot of references ebe Christ kwuru sị mụ na nna m bụ gịnị otu, ọsịo na aga m ezite mmụọ nsọ onye nkasi obi. Ihe anyị gụkwara taa n'ozi ọma bịara kọwachaa ya ọfụma. Ọsịo na Yesu gwara ụmụazị ya sị enwekwara m ọtụtụ ihe ọzọ m ga-agwa unu mana unu agaghị anabatacha ya ugbu a. There are so many other things I wanted to tell you, but you may not understand it now. And Christ ebidozie kwuo okwu gbasara mmụọ nsọ. Kedu ihe o kwuru gbasara mmụọ nsọ? Ọ sị onye a ga-akụziri unu, mana ihe ọ ga-akụziri unu abụghị n'aka ya ka ọ ga-esi nweta ya. Ihe ọ ga-akụziri unu ọ ga-esi n'aka onye nweta ya, n'aka Christ. Ọsịsịo na ọ bụghị sọsọ na ọ ga-akụziri unu ihe o nwetara n'aka m. Ọ sị ihe ọ ga-akụziri unu bụ ihe o nwetara n'aka m na mụ na nna m bụ gịnị otu. I don't know whether you are getting the argument. So ebe a ka Christ nọ na-atụgharị anyị akị oyibo nsigbe si anyị na lekwota ide n'ime atọ n'otu dị ngọzi a na enweghị onye na-eme nke ọ na-eme ghara ibe ya. The Father cannot do without the Son and the Spirit. The Son cannot do without the Father and the Spirit. The Spirit cannot do without the Son and the Father. Na-enwere nkọ n'ime ha ọbụla na-eme ihe a na-eme ghara ibe ya. So o doziri anyị anya na anyị nwa bụ ndị Katọlik na ihe a na-akụziri anyị gbasara atọ n'otu dị ngọzi is truly the true faith. A na-akụziri anyị ihe Chukwu gosiri gbasara onwe ya. Enwere m na-agba n'ụzọ ana m ele anya na moto mara stickers ndị mmadụ na-amapawa na ha. Sometimes they make a political statement, sometimes they make a social justice statement. Mana it is very interesting ma ị na-ele ihe ndị mmadụ na-amapawa na moto ha, maka na ihe ha na-amapa na moto ha dịka sticker is also a way they are communicating their values. So enwere onye mapawara na moto ya si I believe in Allah, the creator of Jesus and Muhammad. I believe in Allah, the creator of Jesus and Muhammad. Is that a true statement? Onye nke ọzọ m mụrụ mapawara na ọ dịka onye a ga-akwụkwọ ndị a na-ekpe Pentecostal ọsịo the Holy Trinity is the Antichrist. Eziokwu. So onye ngwa na-akọwa bụ na these are the way people are, their understanding about God. When someone says, I believe in Allah, the creator of Jesus and Muhammad, even when something wrong with that statement. And the way we can understand that something is wrong with that statement is when we come back to our faith and ask ourselves, what do we believe in? And when we begin to ask ourselves, anyị jụwazi onwe anyị kedu ihe anyị kwere na ya, nkwucha okwu Chukwu a na anyị niile ga-akwụrụ ọtọ akwa ya nọ. Enwere ihe anyị ga-ekwupụta, kedu ihe a na-akpọ ya? The creed. The creed. Ekwe m n'otu Chineke, akwa ya? Anyị na-ekpe ekwe m n'otu Chineke, uche anyị ọ na-anọdụ n'ihe anyị na-ekwu? Maka na ọ bụrụ na uche gị nụrụ ihe a na-ekwu, ịhụ na akọwachara anyị ihe ọfụma n'ụzọ doro anya. Nke mbụ asị ekwe m n'otu Chineke, gịnị ọzọ? Nna ji ike niile. N'ihe dum a na-ahụ anya na ndị na-anaghị ahụ anya. Yeah, that is God, the Father. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, n'ihe niile a na-ahụ anya na nke na-anaghị ahụ anya. Ka ha kọwala ihe Chineke ewu. Asịsị oke ka anyị bịazie na Chukwu nwa bụ Yesu Kristi, asị ya na-ekwunu ya na so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile. A mụrụ ya amụ. Ị hụla onye a na-ekwu I believe in Allah, the creator of Jesus and Muhammad, ebe ọ dara ya. A mụrụ ya amụ, emeghị ya. Jesus was never created. He was begotten
not made. And so that is very reason I get you water in Hyperenia. Makana, they believe in the Trinity is what makes us distinctly Catholics. Onye na-ekweghị ya gị ma na onye abụrụzi isozi. Abịazie na mmụọ nsọ, kedu ihe anyị na-ekwu na mmụọ nsọ na creed anwa? Ekwem na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ. Onye si na nna na nwa pụta. Onye a na-esekpuru na-etegodo ya na nna na nwa, the same God. No one has any difference. 3 persons, 1 substance. Nna, nwa na mmụọ nsọ. Person ito a mana ha niile bụ otu n'ihe ha ji bụrụ Chukwu, no separation. Ọ bụrụzie na ihe niile anyị na-ekwu gbasara atọ n'otu dị ngọzi, anyị ga-ajụzi onwe anyị si, kedu uru nọ na ya? Kedu uru nọ na mụ na gị kwere na atọ n'otu dị ngọzi? Why did God reveal himself as Trinity? If you ask me, I will say it is for our good. Maka ọdịmma mụ na gị. Ọdịmma mụ na gị. Why? Because akwụkwọ nsọ kwuru sị, we are made in the image and likeness of God. Unu kwere ekwe? Na Chineke kere anyị n'ụdị na oyiyi nke ya. In other words, ọ bụrụ na mụ na gị mara onye Chineke bụ, ghọta Chineke, anyị ga-amata onye anyị. Because we are created in his image. The more we know God, the more we know ourselves. Unu kwere ekwe? That the more we understand God, the more we understand the human person. And that is the reason why otu a Chukwu si kpughere anyị onwe ya, anyị ga-ajụzi onwe anyị si, kedu ihe anyị ghọtara n'ebe Chineke nọ? Maka na ọ bụrụ na anyị ghọta Chineke, ọ ga-enyere anyị aka ịmata ihe Chineke bụ n'obi maka mmadụ. Ebe anyị ma na ekere anyị n'ụdị na oyi nke Chineke, ọ pụtaziri si that we resemble God, whom we proclaim as Trinity. Ebe azi ka anyị ga-ewere nkụzi a wee lawazie. Maka na ọ bụrụ na mụ na gị kwetere na ekere anyị n'ụdị na oyi nke Chineke, ndị theological anthropologists say that people tend to become like the God they serve. People tend to become like the God they serve. Kedu ihe ọ pụtara? People who serve a war-mongering God will likely to be warmongers. People who serve the God of thunder will likely be like thunder. Onye kpatara akwụkwọ nsọ si na ndị niile na-efe arụsị na ha ga-emekwa eme gịnị dịka arụsị. But those who serve the God of love, what will they become? They will become a people that love, like God, like the people. So ebe Chineke kere anyị n'ụdị na oyiyi nke ya, wee gosi anyị ka ha onwe ha dị ka atọ n'otu dị ngọzi n'ime ofu Chukwu. Chukwu na-akpọ anyị ka anyị bido biwa ka Chineke. Mana ihe anyị ga-aghọtazi bụ Father, Son, and Holy Spirit. Ihe jikọrọ ha bụ gịnị? Ịhụnanya. Ihe jikọrọ ha bụ gịnị? Ịhụnanya. The Father loves the Son and the Holy Spirit. The Holy Spirit loves the Son and the Father. The Son loves the Holy Spirit and the Father. Enwere mgbe anyị nụrụ na ha lụrụ ọgụ. Enwere mgbe anyị nụrụ that they quarreled. In everything God does it in harmony, unity, and love between the 3 persons in one God. So enwere mgbe nna ji si nwa n'ọrụ onwe gị, mmụọ nsọ n'ọrụ onwe gị. Enwere ihe ọbụla ha na-eme na-abụghị ijikọta ọnụ wee mee ya bụ ihe.
And so we now learn that the God we serve exists in a communitarian nature. Onye aghala ibe ya. Ọhịa ịghọtara ebe Chineke nọ. Onye mere gịnị? The God we serve is not a solitary God. It is not a God that distinguishes itself in extreme individualism. So kedu ihe anyị ghọtara ebe a? Ọ bụrụ na anyị lee ka the society dị now, there is so much isolation. Mmadụ juru mana mmadụ eme gịnị akọ. E nwere ndị na-anwụzi na ha nwụọ, enwe onye ma na ha anwụọna. Mgbe a ga-eji cheta na ha anwụọna 2 days, 3 days after their death. Ọ bụrụzi na a bịara kụghee ụlọ, ahụzi na mmadụ eme gịnị anwụọna. Because of what? Isolation. And that is something we have to address. Echetara m n'ụlọ ọgwụ, enwere a man that came into the hospital, had diagnosis of cancer. A very young man, 43 years. But not advanced so much that enwezi ihe a ga-eme. Onye doctor na-elekọta onye a, the oncologist alecha anya kpọọ m sị, go and talk to him. Ma kpọọ nọọsụ na-elekọta ya sị, jụọ ya ma ọ chọrọ ịhụ fada. Ọ sị na ya chọrọ ịhụ fada, and I came in. He was struggling. Maka na ọ ma na ihe ahụ end of life. He was really in agony oge m bịara, struggling to make meaning. Na-akpachaghị anya na ya agaghị esi ebe eme gịnị ala. Oge o bidoro na-ekwu otu o si efi elo na ya chọrọ ihe ịnwụ, ma jụọ ya sị, ele ihe ị chọrọ ka m mee? Ọ sị m kpere ya ekpere. I prayed for him and left. Gazie na medical record ya sị ka m mara kene. Na medical record o nwere next of kin, mama ya bi na Texas, nwanne ya nwaanyị bi na Atlanta. The following day I came back again. See, ihe a naanị gị na ebe a. Ị chọrọ ka m kpọọ mama gị? Ọ sị m, no, I don't talk to my mom. Ị chọkwara ka m kpọọ nwanne gị nwaanyị bi na Atlanta? No, I don't talk to my sister. And he is dying. Oge megideziri banyezie into unconsciousness. I came in again. Oge m batara, o mepere anya ya, ọ mara na ọ mụnwa. Njide ya aka, o jidesie m aka ike, and I started talking to him, letting him know to face the inevitable. Ebe ama na mekwelu ma ala, this is coming. As I was talking to him, jụọ ya ma ọ chọrọ ka m tee ya mmanụ, ọ sị ntecha ya mmanụ. He calmed down and he breathed his last. Me holding his hands. Mana I'm a stranger to him. Ọwụ mụnwa tosiri ijide aka ya. Onye tosiri ijide aka ya nwanne ya nwaanyị na gịnị mama ya. Mana extreme isolationism bụ ihe m hụrụ ebe a. Suppose anọ m ya, ọ ga-anwụ without anybody in that room. Ihe akwa ihe ji mụ na unu. Adịghị m enye family ọnụ. Adịghị m atụpụrụ nwanne m ọnụ. Adịghị m eme, you are just alone. Alone. That is not the way we live the life of the Trinity. Onye aghala communitarianism. That's the life of the Trinity. The Trinity does not exist in extreme isolationism. But we have to look into ourselves and see how we live. Maka na feast anyị na-eme taa kpọrọ mụ na gị ka anyị na-ebi n'ịhụnanya nwanne na nwanne. Anyị mee otu a, then we are living a Trinitarian life. Oto dịrị Yesu. Ekwe m n'otu Chineke.
Chineke ndị kwerenụ ụmụnne m hụrụ n'anya ka anyị were na ozigbo okwukwe gbakwute Chineke hụrụ anyị n'anya ka anyị kọrọ na ya yọọ ya maka mkpa anyị ma nke ezinụlọ ma nke obodo. Iwe na anyị nụrụ arịrịọ anyị. Iwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile emere mmiri Chukwu, ka ha niile emere mmiri Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ na-agbasa ozi ọma site n'imepụta ya n'omume ha. Anyị ayọ gị dị nwere anyị. Maka ndị ndu nke ụwa niile, ka ndị ndu ụwa niile na-asọpụrụ ma na-akwanyere mmadụ niile ugwu na nsọpụrụ ruru ha. Anyị ayọ gị dị nwere anyị. Maka amara na ngọzi ezinụlọ niile, ka ezinụlọ niile nweta amara na ngọzi nke atọ n'otu dị ngọzi site n'ichigharị ihe omimi nke a na mkpụrụ obi anyị niile. Anyị ayọ gị dị nwere anyị. Maka ndị na-egbochi ọkụ ọgbụgba, ndị uwe ojii, ndị na-egbochi ihe mberede dị iche iche, ka ha na-enweta ezi nkwado n'aka ndị ha na-arụrụ ọrụ. Anyị ayọ gị dị nwere anyị. Maka ndị otu Kristi niile gbakọrọ n'ebe a tata, ka anyị na-agbasapụ aka inyere ndị ihe ụwa na-atụ n'ọnụ aka ma na-eleta ndị na-enweghị ndị na-eleta ha. Anyị ayọ gị dị nwere anyị. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na jamasị dị nsọ ebe a tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebe. Anyị ayọ gị dị nwere anyị. O Chineke, ịhụnanya ị nwere n'ebe anyị nọ karịrị akarị. N'ụbọchị taa anyị na-akpọku gị dịka atọ n'otu dị ngọzi. Biko mezuoro anyị dịka anyị rịọ gị n'ekpere ugbu a. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị.
Chineke nke igwe ị na-apụtawa mgbe mmụọ nọ na nsogbu ịbatara n'aka eke ekele ọma ka anyị ji bịa otito ọma ka m ga-enye gị ọ bụ ndị nsọ ka anyị ga-abụ ịdị ngọzi na ịdị ukwuu ọrụ mmehie Chineke ka nketa oke n'ime gị ọkwa gị bịa lelele n'iru gị ka nketa oke n'ime gị ọkwa gị ma lelele n'iru gị papa mgbe obi m nọ na nchekasị ọkpa gị hụtara m ihicha mmanya mmiri nna m ekele ọma ka m ji bịa otito ọma ka m ga-enye gị ọ bụ ndị nsọ ka m ga-abụ chimedị ngozi na ịdị ukwu
Onyama, onyama mo. Kelege. Aleha machel, Jesus, Mama de Regi, Jesus, Dale, dale. Oh, Yamamere, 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 dale, yamame. Dale, bigo yamame. Wanamo. Dale, dale. Sisanda. Yamamere, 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 Yamamere. Choko, ganga nebu mebu, Ganga nebu mebu, ganga nebu mebu, ganga nebu mebu, ganga hey la, ganga nebu mebu, ganga nebu mebu, ganga nebu mebu, ganga nebu mebu, ganga nebu mebu. bumen ganga ni me, Ganga nebu mebu, wachine, onye mere kambo, princess bụ nwachị na-emere, princess ịmụ ọnụ mere, chine, Chukwu mere ya ọma kelee ya o, chine, onye Chukwu mere, princess bụ nwachị na-emere, ndị ọgụ bụ emere, kambo, onye
Yohana ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ. Inwenụ Chineke anyị, biko gọzie onye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị, were ya mee ka anyị site na ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebi ebi site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwe m anyị Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, gị na otu nwa gị na mmụọ nsọ bụ otu Chukwu, otu ose bụrụ ụwa. Ọ bụghị otu nke otu onye, mana ọ bụ otu nke onye na-atọ dị n'otu Chukwu. N'ihi na ihe ọbụla nke ị gosiri anyị kwenyere banyere otito gị, otu ihe ahụkwa ka anyị ma banyere nwa gị, banyerekwa mmụọ nsọ na-amaghị nkewa na ngụbọsị ọzọ, ka ọ ga-abụ na ekwupụta ezi Chukwu dị ebe ebe, a na-esekpurukwa ịbụ onye nke ọbụla n'ụdị ya, na-esekpurukwa ịbụ sọ otu nke Chukwu n'onwe ya, na-esekpurukwa ha n'otu nke ebube ha. N'ihi nke a ka ndị mmụọ ọma niile na ike niile nke eluigwe ji na-eto gị mgbe niile n'ukwe na-asị, Nsọ, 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 ose bụrụ ụwa.
ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, mere ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa a were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were n'ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna na anyị nọ n'eluigwe. Otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka uche gị n'ụwa esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, ekwesịkwara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na nrọ gị, na zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Ihe na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe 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 ebe. Onye nwe anyị Yesu Kristi,
onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe anyị ekele nke udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dị nwana Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ịnwanụ tosi nke bata n'ime ụlọ. Maka ịnata oriri, anyị enwe n'iru na n'etiti. Anyị enwe n'iru, nwekwa n'etiti. La
nọ n'ebe niile. Ọ nọ n'ebe niile ka n'ụwa ka n'igwe. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị na-ekwupụta ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebi ebi. Biko mee ka ihe omimi a anyị natara wetara anyị nzọpụta nke ahụ na mkpụrụ obi site na Kristi Onyenwe anyị. Tupu ya na-aga n'iru, unu fụ chaplet nchi n'aka ebe a, o nwere onye achịtara ya n'ụlọ ụka ebe a. Ọ bụrụ na ọ bụ nke gị, ị bịa were ya. Anyị na-amakwa ọkwa n'elota ikusa nke anyị bụ ofu n'ime otu ha. Ndị young adult na youth choir agbasa unu ga-enwe practice n'ime ụlọ ụka ebe a. Tata bụ ụbọchị practice ikpeazụ unu ya enwe maka ụbọchị ụka ọzọ tupu ejebe ikusa bụ ụka nna. Oghere ya amadị. You have all the young adults, all the youth, stay back here. Ndị parents ndị kpọkwana ha wee bịa, unu nwee ndidi ha wee mechaa ihe ha ya eme, were kwado ọfụma maka njem ka anyị ga-eje na San Antonio. Ndị niile ya eji enu, eji m n'aka na anyị dị nkwadebe. Ihe gbasara brochure ikusa eji m n'aka na ọtụtụ n'ime anyị tinyere ya. So n'ihe ejekwe na-eje, anyị na-asị unu ya eje ọfụma. Ndị nke nọ n'ụlọ ebe a, unu na-elota ndị jere eje n'ekpere. Nigerian Embassy nke anyị na-ama ọkụ ya dịka ndị tinyere akwụkwọ maka passport and so on gara na kọmputa mee ya. Anyị na-elotekwara unu ka unu na-echek July 1 to July 3 ka ha ga-abịa. Ndị tinyegoro akwụkwọ agwa unu na kọmputa ebe o ya abụ mụnwa amarọ.
anyị wee makwa ọkọ wee na-elotelu ndị niile ndị telitegonu gụchara high school banye kọleji emebeghị mmiri chukwu ndị anatabeghị oriri unu gbaa mbọ ndị dị etu anyị nwere n'etiti anyị oge ya da agafe ka unu mee ka anyị malụ ka amalụ ka eyi esi wee mie n'onwe ndị dị etu a n'etiti anyị unu kpọọ mụnwa ọkpọ parish ọkpọ Boneze Chukwu ndị nke na-enye NIN National ID ha ga-abịakwa na St. Eugene ebe a na hall. Ọ ga-abụ na July 9th Saturday ebe ahụ ka ha ga-anọ were emekwa ya again. Onye akpọna m ejo m kedu fọm ihe aga na kọmputa mee ka esi mee ihe niile gbasara ya ha nye gị schedule mgbe ihe eji were bịa. Ndị ICWO ndị nne ka unu lota nzukọ unu ọ dịkwa na Saturday anụnwa 3 p.m. ka nsi wee ghọta ndị ICWO nzukọ unu ga-abụ virtual, ọ ga-abụ na Zoom, so onweghị onye otu unu ya enwe excuse ese na ya amarọ na ya ama abịanwuro ma ọ bụ na ị nọ n'ụlọ ọrụ anyị enwere excuse maka ya. Ndị ICWO virtual meeting this Saturday 3 p.m. Keta ana m akpọlitezi Mother Maria Therese na Sister ya Faustina ka ha o nwere obere okwu ha ya gwa anyị. Ha bịawa ọsọ. Ndị be anyị ndewo nọ. O nwere ndị n'ebe a na-amara onye mbụ mebi na ụlọ afọ m ebe na-akụ ịchaka, but afa m bụ Mother Maria Therese. Ọmụma bụ onye isi ndị Daughters of Divine Promise. Daughters of Divine Promise. Anyị nwere 2 houses na Los Angeles Archdiocese, na-achọ inwekwa a 3rd one. Kama nọ a na-echi ndị fada ndị mmadụ ezuo, but o nwebara amara m onye n'ime ụlọ fụ ebe echi Sister final profession. All that day ka ọ na-asị ndị ụmụ nwoke rapụkwa na m aka ọzọ mụ na Jizọs. So anyị na-ayọ unu gị Sister Faustina Ogochukwu onye nwa onye na-eme mmemme na 2nd July. Totally Jesu. Ekele m na afọ m bụ Sister Faustina Ogochukwu Ilozumba. Abụ m onye Obeledu na National Local Government Area, Anambra State. So ana m ayọ biko na-asị unu bịa full witness to my final profession, which will happen on 2nd of July 2022 at St. Anthony of Padua Parish, that is in Galina. Biko unu bịa ka unu will witness mgbe m ga-ekwezu nkwa nke ikpeazụ wee sị na m ga-anọgidezi n'echichi ya until ụbọchị nwụ. So a na m ekele unu biko. O nwere ndị ọzọ anyị nwere ọ nọ nwaanyị bịakwa na St. Anthony ebe ahụ mụsị na-asị ịmago ke ndị be anyị ihe ọwụna ọ na-eme ndị enekwa anya ka ndị Naịjirịa pụtakwa bịa gosi na ọ bụ anyị na ha bụ ihe ịmago kwụkwanụ. So ọ ga-amasịkwa m ma ọ bụ na unu bịa sonyere anyị n'ihu ha. Ekelekwa m unu. Emume ga-abụ na 11 a.m. na Sunday. Bishop Trudeau, now Bishop anyị na Galina, onye ọbụ onye ga-officiate. So biko ahụ nwe ndị ga na-enye kaadị ya wụda ịmara St. Anthony dị na 163rd na Galina Street,
Daalụ. anyị anụghị ya St. Anthony, July 2nd, 11 p.m. 11 a.m. ka ọ ga-abụ ka anyị niile ka anyị gbaa mbọ jee nọnyere ha. Ọ bụ ndị nke anyị. So onye ọbụla ka anyị debanye ya na kalenda. O nwere ka ọ ya adị oluo ụbọchị anwa n'anya n'azụ o nwere onye nụ ya. Ọ bụrụ ndị nke Mexico a na-enye tiketi ka e were banye. Nke a dị anyị n'aka ihe anyị. O nwere ihe anyị na-akpọ ihe. Onye ọbụla ya ekenye ọrụ ya ụbọchị anwa nye excuse. Ma ọ bụrụzie nke ya azọgbu mmadụ azọgbube mmadụ pụta kịta ka anyị nye gba mbọ hụ na anyị sọpọtụrụ ha. July 2nd, 11 a.m. St. Anthony Catholic Church, Gardena. Ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Do we have any? Oh, we do. Let's give them a hand, please. Oh, wow. At least 4. We thank you. We welcome you. Anytime you are around here, please come back and worship with us. Daalụnụ. Oh, nwekwa sister nke bịakwara ọfụ. Anyị na-akụkụrụ ya aka. Ya daalụ. N'otu aka anwa ka anyị na-ekene ndị niile na-agba mbọ hụ na anyị na-aga n'iru, na-agba mbọ hụ na ihe anyị na-eme ebe a na a na-akwadosie ike. Anyị wee na-ekenekwa n'ofu aka anwa ụkọchukwu kala anyị ụka tata, ụkọchukwu Kenneth Chukwu. Ka anyị kụpụkwa anyị ndekwa ya aka. N'otu aka anwa anyị na-akụrụ ha aka ka anyị na-agwa ndekwa ya o ruo na ka unu ebido meme practice pandemic anago. Daalụnụ. Onye nwe anyị nọnyere unu. Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa agwụsịwo. Maria Zinne, Maria Zinne, Maria Zinne mo. Maria Zinne moro Jesu, Maria Zinne mo. O Maria Zinne mo. O Maria mo. Tu were me Zinne ama. Tu ama. Kopo. Where Mary, Mary, where Gi Mary wa. Where ya? You were Mary, Mary, you were Mary, Mary. You are Mary, Mary, Mama, Ogejigi, Mary, Mama. Where Mary, Mary, Ogejigi.